Igbo iwe ekenekwa ụmụ Igbo ndị ọma njem ọnụ biko ohere a bụ ka nchịka ngwa wee gwa ụmụ Igbo ebe ọbụla onye nọ ya biko onye mere gịnị na-achekwaba onwe ya n'obodo adịghị ọzọ ka ọ dị mbụ. So biko ịbụrụ onye Igbo ọbụla kpọọ ndị obodo unu meeting gwa onye ọbụla ha mee gịnị ha chekwawa onwe ya. Onye ọbụla dị gịnị security conscious. That is the the genesis of ihe na-ekwu today. Mana na this video ko no ihe nwanne anyị nwoke kwu n'ime na-enecha video ka ọ dịkwa na mgbe ọzọ ndị bai. Adema Igbo Chineke kelemacho ezima puliche Igbo disabechi binaka na ebe ahụ n'ugbu a na ị na-enweta onwe ego. A very very quick one. Very very important, and I know why we give this update and these tips, security tips. So them because I keep saying it, onye rahụ ụra eburu egbe ya, and don't record it na anokatara say that we are taking on our ways, or that na ya ma ihe kwesịrị ime, and I keep saying this, we don't have any other place except here. We don't have any other home except here. And if we lackadaisically, laissez-faire, with our basaram, bankete, there will be no mequatarism. I want to advise communities, villages, anyone in a such community should rise up to the occasion. Villages, communities, nda bakara, kwarangonga bakara, kwa juo na that community. Anyone in obodo di otua. President generals, anyone in obodo di otua, should rise up to the occasion. Abakara wuhi ihe na abata n'ime village. Abakara awuhi ihe a na-ehime n'ime village. In a normal setting, a na-enwe obosara ala outside town. In a normal setting, a na-enwe obosara ala outside town. Amo apote asi ihe awufo ndị akpakara na aghọta na ebe m na-eje. In a normal setting, ebe emejiri ihe ama, akpakara anaghị anọ na village. Akpakara anaghị anọ na village. Akpakara anaghị anọ n'ime town. A na-amawapụta ala ndị scrap niile lee na ebe a, or maybe on rentage, go here, onye ọbụla cross port ya ka ebe ahụ were ebe eji akpakara mara in a state. But unfortunately n'Imo State, gị ile anya n'aka nri gị hụ ndị akpakara, gị ile anya n'aka ekpe gị hụ ebe apakara akpakara, ile anya n'ihu ihu ebe apakara akpakara, lee anya n'azụ gị hụ ebe apakara akpakara. That is not how it's supposed to be. Kodoro bombo hero yesterday na number 1 Old Road. Onwe ga sị na ọnụ ihe mere yesterday. Onwe ga sị na ọnụ ihe mere ya 2 days ago. Agaje na agwa gị na ihe bụ bomb gbara ihe. And the two of ndị akpakara timgwom nwụrụ on the spot. Mmadụ abụọ n'ime ha ndị akpakara nọ na tunnel old drainage. Ihe gbara ihe ahụ knockout gbara mba. Machis gbara mba. Egbe gbara mba. Ihe gbara ihe ahụ bomb. According to Apama, when watching Apama, those can you have slab edge the ma road. The thing no bara balie yelu. The thing no bara the explosion mere balie that in elu. Here water. Disadvantages of apakara. Disadvantages of apakara. I'm a ihe na-eji ekwu okwu security. Ka ndị na-amahụ mara. I'm a ihe na-eji ekwu okwu security. Ka ndị na-amahụ mara. We don't need apakara in our villages. We don't need apakara
eba park in our community. The government should step in. Show a place outside the town. Show a place outside the town, outside over the town. Show a leben de madonna haga. The community, the government, Ongwana kwa enye nda bakra as rentage. Nda bakra no reba na emere he rentage, ha na emere ha bakra. Owo he bia na Douglas ge ha bakra. Ge bia na Wedra ge hu nda bakra. Ge ga na Egbu road hu nda bakra. Tinisho ni road ge hu nda bakra. Iretoro ogwe nda bakra. Ubo mmiri nda bakra. Ge hu ha onya be park ya bakra park ụmụaka bakra. Isho ge esu. Eshi ihe ha na atụtụkọta. Ihe ha na atụtụkọta. Ogu fara ha atụtụrụ bomb. Ama na bomb ka atụtụrụ. Ha atụtụrụ explosive, ama na explosive ka atụtụrụ. Mbọchị ọ ga-esu n'ime village. Check igodi ma ọ bụrụ na ọ na village setting ka ihe agbara na number 1 gbara. Village setting. Ụlọ niile ndị mmadụ bi everywhere, ụmụaka nọ a na-agbagharị na-emegharị ihe dị n'eluo. Check igodi ma ọ bụrụ na ọ n'ime village ka such an explosion mere ọkọ. Courtesy of Akpakarashi ho. And come to think of it, security wise, nda bakara question on ime community because most of them are not really nda bakara. They are informants. They gather information for ndo wahana. Recently again, I'm planning here the Gahana wall again. Over the moment here about one Arabic inscription at the Gahana wall on the madu. I remember I told the people, get when you clean it. Get when you clean it. Somebody send the alamia. And even now World Bank, somebody send the alamia. Recently, I'm not talking of Kemene last year or last 2 years. I'm talking of recently. Edewa hakola hai hozo na wall on the madu. Edewa hakola that Arabic whatever direction or whatever na wall on the madu. We should be very, very attentive. You got put out to give here the wall, okay? Or Basagage Gawarungi. Are you security conscious? No. You got put out to Lanya Nageti, Omeka get Gishiri Mekwe, Omeka key get Gishiri Rohia, or Basahage, Gile Frianya Gawa. Are you security conscious? No. One day, if you don't protect yourself, nobody will. If you don't protect yourself, nobody will. I told me every day kidnapping them any here. I told me every kidnapping Nagani here every day. Obibias on a road. Kidnapping Nagadia every day. Every day. I'm telling you, every day. But today aware. And the youth are last year. You to be better last year. You to here last year. Vigilante are last year. Now who bomb just yesterday, Fulani husband kurule madu na humu bomiri here. Abro habani mo ya she from Lawa Bako. Because these people abramu that ham or here and don't work on ulo. When I can on here, nazu no nangiga. Hey kuruma from a humu bomiri. Chileke mebre, those people they may escape. From Nimo ya Lawa Bako. They escaped. This same Lawa Bako. Haga kwaraji ikuru one guy. That guy yekwechi. He were mabukashi ayahu. I keep saying it. These people are hanging around within our neighborhood. So it is not about Nahawunda Bakara. Nahawunda Bakara ukahane lala mo lala. Mana behashaba. Mana behashaputa. Maropo. Opo diala ni lengo na Imo State. Inde Fulani herdsmen amanania. Fulani bandits amanania. It is only a diala that knows the opo. So diala mopo. Manande Fulani bad beats. Batranimo State. Amanalo opo diala. I will be updating you. I will be giving you tips. I will be raising your consciousness. Osoge. Fanyaka noko. Osoge. Relax ya. Ihona ndi hiagwa. Obibiezena. Vigilante hiagwa. Vigilante obibiezena. Onwebe hem gekwu.
onwebe ihe m ga-ekwu maka unu mana for now ka anyị focus on ndị akpakara. Ọ bụrụ na enwere akpakara nọ na community, ọ bụrụ na enwere ndị akpakara na village unu, it is time for them to leave. It is time for them to leave. Ekwuchakwa m.